Igbo ekenekwa m Igbo ndị ọma na-ege m ntị ekene m onye ọbụla biko na ebe na na masị m na adịlụ nwoke mma na adịlụ nwaanyị mma biko na nkịta na nwere ozi dị mkpa nju ebe ihe abụ gịnị Ezenwanyi na-akpali ndị ụka ma ihe ime nwaanyị nọrọ ofu ebe mba ka m gwakwa unu eziokwu ihe ahụ na afọ ji eme vidiyo akwa Snapchat maka ndị na-ayị nwaanyị anya na comment section nwanne m afụso mmiri komo na asị na ọmalụ mma na ome nka eji amụọ nwaanyị na airport ma na onye ahụ egbudu ọjọọ ịgbagwo ọka kala aka dị ihe a uche imi ya dịka imi Ken Palace of Justice ihe afọ imi ha ka microphone ma biko una eyes na nwaanyị amara m ihe na-eme opepe body ka ọ gịnị mee Ezenwanyi gị mba mee advert na ihe dị a esele mba everyday ikpu chọọchị n'ọnụ ikpụ pastor ikpụrụ prophetess ikpụrụ ndị ikpụrụ Catholic Church nọrọ n'ofu ebe mba kita amara m onye na-atụpụrụ okwu anụ nwa kita amara m na Fada Mbaka ka na-atụpụrụ okwu because amụghị m another priest nọ Enugu State na-agwa ụdị okwu anụ o because na ị chọrọ ịkpọ afa ịkpọzikwa afa m nwa anụrụ ya mana onwezikwa onye ọzọ nụ ebe ọ kpọ afa you can confirm it in this video at the comment section. But in all honesty, I feel no Mbaka ka ọ na-atụpụrụ okwu a. This girl mind you onwe gị ma woman mind you onwe gị ihe bụkwa na ọka mma n'iru na Snapchat ịchọ ime video make it up dị neat why not mgbe ịba plane isi east gawa Lagos why ihe akwa white gị dress eke Ezenwanyi fenu n'ikuku wee gaba unu na-achịata n'ihe ndị ọcha lụrụ na-achịata n'ebe Christians nọ why not ịnọ na airport si oke pilot anụnwa bụ mma mbe ya maka na oyi Christian dị anya m onye omenala bịa anya m donodi enye gị fried rice ilie izegele n'oche fly ya luo ebe ị na-aga mechi ihe na-emenata steam mepe ọnụ ije lile na-akpali ụka agwa nwaanyị eziokwu ngwa na onwe nke gị mana ọ bụ na development abịarọ ndị ụka abịarọ ịka ya na-agba ọtọ n'ime ọhịa onye maka ịha kịta ama nwa akwụkwọ ede ya size gị ama nwa akwụkwọ ede ya size gị with this weight gun and shape guide anaghị body shame mmadụ but you have to call yourself to order. You have to call yourself to order kịta mee ihe na-eme hapụ chọọchị aka. It's not in your right to correct anybody in the body of Christ. Correct ya ndị omenala gị in their own way. Hapụ ndị ụka ka ha n'ụlọ onwe ha biko nụ nenenụ vidiyo Ezenwanyi anụnwa ọ na-atakụrụ ọdụkọ Fada Mbaka maka ada ama ọdụkọ Fada Mbaka ka o nwere Reverend Fada ọzọ nọ Enugu steeti na-emekwa ka Fada Mbaka na mọrọ o nwezikwanụ kọmentị ya na comment section ka ọ dị mgbe ọzọ ndị be anyị. This Reverend Fada Ochu nọ n'Enugu na-agwọ ntọfụrụ n'ọgwụ nke adụ mkpụmkpụ nele ma pure water ma gogotigbo na-agwọ awele ifedama ọ na-agwọ ntụfụrụ n'ọgwụ ọgwụ karịrị nwata dibịa nọ n'ọba adị m ekwu ya eze ọnụ nwata dibịa nọ n'ọba na-amụ aja ọ ka na-amụ ọgwụ n'ebe this Reverend Fada nọ but listen ọlụ this Reverend Fada bụ keri nne azin ịma nkutu ume ndụ na Reverend Fada anụwa azin gwọ ọrụ gị ọgwụ ọ na-ada agwọwa ya ọtọwa ike bịa ọkapụ gị 1 million ọkapụ gị 2 million ọkapụ gị 500,000 ọkapụ gị 800,000 ịghọta ịmago ịma nkutu ume azin ọ ya arụsị akpọkwachi gị isiokwu mgbe ahụ ọka mesịrị gị datin ọfụ dịti na-ekwuo gị ikuku ọma kutelu gị agali ofu bụ ego oyibo azin ọma mfe ahụ you will regret it. A ga-akpakwashigide gị isiokwu esi mbawa ọtụtụ ndị anụwunu fụrụ a na-agbakwashi isiokwu nke ikpeazụ ọgwe ma nọ ebe ahụ azin isiokwu nke ebe isiokwu ebe azin ọ na-ebute ihe na-ebe ihe alịrị ihe mme ịghọta azin ihe ọ na-agwọwa na dị na-akpawa ndị ama m n'unu ghọtara ihe mme na-ebanye ịkpa ndị ọ bụla ezigbo ọgwụ chaa unu na-epie unu amara ebe unu na-epie ọ kara unu mma na unu jee na nke azin dibịa gwara unu na ife ọ na-agwọ bụ ọgwụ
karịa na ijeru na nke Reverend Father. Reverend Father si gị in Jesus name, sichazie gị in Jesus name ahụ wee narụ gị ego wee piere mụ nọ as in that thing ọ ga-akpakwa nri n'ihe ahụ. And nke ka nke bụ na ịma mma nọ maka ife itinyere aka bụ ihe butelu ịghọta, bụ ihe butelu onye asachia ya agawa. Ya adụ careful, ị ga-adụ careful. Ihe na-egbu mmadụ bụ obere ihe ịmahụ mana ọgụwa ka agwụ ya erie. Ị ga-adụ careful ebe ị na-azọ ya okwu in the name of future solution. Reverend Father m na-agwa gị kịta bụ ezigbote onye okwu na ụka. Do you know that na ọtụtụ ndị na-azụ afịa ntụ onye anụwa mere ihe ọtụtụ n'ime ha mgbe ahụ o mesịrị ha na-amonitọ ha ihe ọtọ nwere ike ọkpọ gị na fon si gị si n'ebe ahụ ị na-azụ ịmago, ọ sị gị si Germany banye ebe, ọ sị gị banye ebe, ọ sị gị baa China, ọ sị gị move ozugbo. Iche na iwere onye na-enete gị anya pịam 1 month 2 months iwe serious problem. Ego ahụ niile iwetere gị ana na the problem. Etu akọrọ dị man si adị, o nwere ike ịkpanye gị ego nke ịfụrụ anya mana ikuku ga-ekupụ dị ego ịyala akọta ya akọta. Ndị niile si n'aka ya azụ biznes fiam biznes a na-etu afa ọma mfekwa ahụ 2 months 3 months nsogbu ga-adakwasị gị. Iyi emechida biznes. Ọrụ dị man adị aga ịghọta. Dị man na-agwọ agwụ ọjọọ, ọ na-etinye ndị be anyị n'ife na-adụ ha mma maka gụwa bụ onye ka na-akwado ije ebe ahụ. Ọ bụrụ na ị na-eje chọọchị okwu gafee offering na tithe a na-enye normal tithe, ọ bụlọzikwa nke ịbịazi ka ọ mara gị 1-on-1 ọ ịmago ekpere nugo ude ekpere ọkwa ọgwụ ahụ ga-anakwa ihe. Ọgwụ ahụ ga-anakwa ihe. Ị amazi onye ndị politicians jụ na fama ya ego ịghọta, because na the politician nọ n'ihe ya na onwe nke ya azị nọ n'ihe. So the politician amaghị ebe o si abịa so the politician kwechiri ya because the politicians olugo level bụ ọchọ ịkpa ndị ọkpa ya ene ha ọ bụlọzi weta nke abịa were nke anụ ajọs kpachara ndị ene ha agawa. Ị ga-amazi level ya. Ihe ọ nọ na ya dịkasị ebe a ọ nọ mana nke ndị ọcha mana nke ndị ebe a ma nọlukwuo n'ọgwụ nọlukwuo n'omenala ewere azin ewere ife bụ na ọrụ mmadụ na-akpa mmadụ ezigbote uke ezigbote nsekene ọ bụkwa na-eme nweta testimony mana ụdị okwu oge kokwashi gị oye kokwashi gị okwu. Ọrụ dị mana na ewere ọtụtụ Reverend Fathers na-abụ faruo ọma mkpa ụdị nseke ahụ. Do you understand? Ọtụtụ ndị na-azụ afịa n'ime Ogbete fa na-eti after fa jesiri ebe ahụ azin fabia ha etie mkpu 3 months 4 months 5 months o jere ịkwụ ọkwụ ọgwụ ejebite azin ma nkọta ndị ihe dị man ga-emere gị bụ ọkpọta ego gị from echi. Ego anyị kwesịrị ịdị na 50 years ọ kpọtara gị akịta iri ya under 4-5 months itipịa ịda ụkpa binite ama nkwe gị. Ndị man na-atapụ ndị mmadụ anyhow. Ọ bụkwa onye Chukwu kpọrọ ọrụ bụ ihe unu kwesịrị ịma na ọ bụrụ ike Chukwu ka o ji eme datin. Agwụ makwara ya ọkwa nnukwute dibịa mana ọ na-eme nke ọjọọ ya. Ọ na-eme nke ọjọọ ya. Ọtụtụ Reverend Father na-eme ihe a na-arụ ọnụ ụdị pakeji ọ na-arụ ọnụ but in a better way. Achọrọ m ibe kpọba afa. Enwere Reverend Father ọ ga-abụ mkpa afa nọ n'ime agụ n'ime obodo ọ na-arụ ọnụ but ifuru this popular one this popular one ndị higher might na-eji adarụ ife ọ na-arụ nsekene su ya ehika ọkwa ọma mfịa ha achọ ga-achọ asị na afụlọzi gị ị na-achọ ha nwa ịchọ ihe oge emenete. Ọ dị nnọọ ka nke a wụrụ na Lagos nke a sị na ọgwụ ofu ihe nseke ya na eso. Ọ bụrụ na ị chọrọ ịba n'ife ya azina aye ndị azina a ga-akpa ndị ene ha ka ijiri anya gị na-abụba ya ka ọ ghara ịbụ na iche nọ Jizọs
ka ọ na iche na na-eji oyiye ihe ọta ijọs release ego ejirizie maka na iwetelu nnukwu ego mezielu gị ihe a ga-ejizi bịa kpa ndị n'akwụkwọ gị and ewe ike akpa ya ọ bụrụ azin the thing ga-ewute gị onye ọ bụ the thing ga-ewute gị azin ndị a bụ ihe ewepụ n'akwụkwọ gị ọ ya agụ gị akwa ọ bụlakwa ụka ka a na-aka ebe afọ ọkwa ọgwụ ka a na-agwọ ọgwụ na-egbu mmadụ ya adụkwa ka afọ okwu ekwuchagokwa m ọkwa general advice unu jiri eze unu gwuo ilu unu ọnụ ama m na unu ma dat reverend fada ogbu mmadụ